okotorigba ndị be anyị bịakwanụ ka unu furu Ichie Obiora na Chinasa ndị nke kwekere-kwefa gbalụ n'ihu akwụkwọ ma fịa afịa ma zụkwa na azụa na fa na-aba ebigokwala IV na fa achọzikwara ịnụ di na nwunye maka na ama na ụfọdụ n'ime unu ma mmadụ na-aba ọlakarịpụtụfa wuru ewu n'ihu akwụkwọ ma fịakwa na afịa ebe Ichie Obiora nọ wee na-etili anyị mkpu amụ ka mgbu ọtụ wee na-eti ụtọ dị na nwa ụdala mmecha efe na amị m ọ na-abịa emecha amị ya nnaluo Ọnịcha obirigwegwe a na-ama m n'ahụ ogbuo numo nlu Ọnịcha mma egotalụghị ụmụahịa maka na onye nke unu na-afụ bụ Chinasa na oji gbagagbu Ichie wee merụ maịka eji agụ egwu wee jide Ichie wee na-achọ ka ọ mịgbuo ya Ichie wee nọrọ ebe ahụ wee na-agụrịa wee na-ekwe wee na-etiri anyị mkpu ọtụ nke bụ na ya n'okwu onu Chinasa ka ọ na-etinye bụ mkpu ọtụ n'okwu Ichie ka anyị na-anụ onu ya na ogbuo ya nlu Ọnịcha ka ngotalụghị ụmụahịa wee bụ na Chinasa unu na-afụ ebe a bụ nne ndị kwekere-ekwe na-aya echi ya lọrụ ndị kwekere-ekwe maka na nwaanyị ọbụla nọ na di maọbụ nwaoyi nwoke ọ bụrụ na ịmaghị eme bịakwa ka ịmụrụ ọrụ n'aka Chinasa na Chinasa bụkwa ndem eme na ife ọ na-echi na nke ikpeazụ ọdọkwa ịka akọ na ojikwa chikirichi na ịkwekere-ekwe wee chọọ ịkwọwa Ichie nke bụ na Ichie na ebe ahụ wee na-agụrị wee na-ekwe onye nke bụ Chinasa ọ gbaa ya aka m ụdị ọcha Ichie a na-eti ọgba ya na-ekwe ikpere nnana Ichie a na-eti ọgba ya missionary journey Ichie a na-ebe ọgba ya funworu m ọkụ Ichie a na-ebe na oji kwekere-ekwe wee chọọ ịkwọwa Ichie nke bụ na ya bụ ife onyonyo ọlakarịpụtụfa o nwere pati 1 o nwere pati 2 ama na ụfọdụ n'ime ụmụ nwoke ka ji ya bụ ife onyonyo wee na-agbọ ncha maka na Chinasa unu na-afụ ebe a ọkwụ n'ọkụ ahụ ya amaka ịfịara ya ama na ọmụgo ụmụ one na-adị ya nwaanyị anụgo di ala ya kakwụpịm ahụ ya bụ ọ bụ sọ mma onwe dịkọlọkọlọ dị ya n'ahụ ya afụdụ mma agha ahụ ya bụ sọ mma wee jide Ichie wee na-achọ ka ọ lagbuo Ichie wee nọrọ ebe a wee na-etili anyị mkpu amụ ogbuo mo ụtọ nwa ife dị na nwa ụdala mmecha ọsọ gbuo na umo bịakwanụ na-akọwakwa na ya bụ kwekere-ekwe na-akwọrugokwa ya wee na-achọzi ịba na marriage ọ bụrụ na ịmaghọ mmadụ na-aba ịma na ịbatalụ n'ihu akwụkwọ ọfụ bịa ka nke ọrụ o wee bụ na onye nke abụ Ichie unu na-afụ ebe anụnwa na ọ na-anụkwa nwaanyị o nwere ezinụlọ o nwere nwa na Ichie bụ ụmụ nwaanyị na-abụ ka ọ na-anụ onye nwaanyị nke izizi ọ nụrụ ekorugo akpịa ghara ya narie o wee na-anụkwa nke abụọ wee jezie wee na-alarị Chinasa unu na-afụ ebe a o wee bụ na Chinasa na-anụkwa di ọ mụtara ụmụ ruru 5 ka 6 na be die kama na die n'aka esighị ya ike o wee bụ na Ichie unu na-afụ ebe a bụ onye jidere Chinasa wee na-aghasa ya ukwu esi ntị ọ nọ na di nke bụ na-akọwa na Ichie anụnwa unu na-afụ ebe a nọ mkpi na-agbara ọha ewu ọgba nje na ọgba nwa ọla Chinasa ọla ụmụ Chinasa dịka di Chinasa tikwa wee kọ na Ichie na-alarị ụmụ ya na-abụ n'ọ na-abụọlacha ofu ti ọ na-enye ya ọgwụ ka ọ ṅụọ aka nke ahụ wee ghara ịdị ime onye ka onye nke bụ Chinasa pụtara n'ihu akwụkwọ si anyị na Ichie bụ love of life ya nọọ nwoke na-eme ya ọfụma nwoke na-ala nwa na-ala ka eti nọọ love of life nwaanyị na-ekwe ka mmiri River Niger bụ jenarie na nke ikpeazụ a onye ka anyị pụtazikwa taata bụ Ọgọst 17 2025 wee na-afụzikwa n'ihu akwụkwọ na Ichie Obiora na onye nke bụ Chinasa ebigokwala IV wee na-eme ndị kwekere-ekwe invite unu mana ndị ya eji ife abụkwa ndị m eme ndị m akwọ na ọ bụkwa na ịma ha amị ya mụ na ịma ha akwa kwekere-ekwe amakwa na nwere ife ị na-eje ebe anyị ijeme unu mana onye nke bụ Ichie na mgbe anụnwa ife onyonyo fapụtara ọ na-akwọ Chinasa kwekere-ekwe na ọ na ebe a wee na-asa Chinasa efere wee na-alacha ya ife o ji wee bụrụ nwaanyị wee na-akọwa na ndị Ichie n'obodo fa analụgokwa ya ọzọ echirie wee sị na Ichie nke ya na ọ bụghị ụdị Ichie anụnwa ka fa chọrọ na Ichie aha ata efere na nyanwa je na-ata efere ụmụ nwaanyị na-alacha ikpu ụmụ nwaanyị na Ichie aha ata efere wee fanarị anya bụ ọzọ fa chirie na amakwa nna ya ka ya da akpọ ya Ichie na ife ya adatịkwa akpụ ya bụ Obiora maka na ya bụ ọzọ na ndị Ichie fe eturugokwa ya anya n'isi tinọ na-eje ata efere ụmụ nwaanyị na o mere alụ na ọ nọ na nwaanyị je na-ala nwaanyị ọzọ si nọrụkwa na ya na-ete ife onyonyo si nọrọ na ya wee na-alacha nwaanyị ikpu mana onye nke bụ nwunye ya odokwa nka nke ahụ na ya bụ marriage na nwaanyị mmadụ ka nọkwa be ya ọ na onye ya anụ ya o wee bụ na-akọwa na onye nke bụ di Chinasa na ndị agbata obi Chinasa na ụmụnna di ya na fa bukọrọ ngwongwo Chinasa tụpụrụ ya n'ilo wee tị ya gịnị na fa achọ ọzọ ụdị mmadụ ya ebe ugbuorufa nwanne fa nwoke na ụdị Chinasa bụkwa n'ofu nwa onweghị nwanne nwoke onweghị nwanne nwaanyị
bifo jee nụta Chinasa wee na-achọ ka o were ọbara mgbali elu wee gbuo nwoke mmadụ ebe ya na Ichie Obiora na-akwa ịkwọkịrịkwọ maka na di Chinasa na-akọwa na-akwọrị ma n'ụlọ biya na o nwekwa ebe fa afụghị ọhapụ na ebe ọbụla fa fụrụ ohere dị fa nọrọ ebe ahụ na-etiri anyị ka akwụna na-ekwọkịrịkwọ mmadụ na-aba na ọpụgokwa n'egwu nke bụ na egwu na ọkụkọ mazi na Chinasa na Obiora na-akwa ịkwọkịrịkwọ na ka nya bụ ife onyonyo pati 1 na pati 2 si wee pụta n'ihu akwụkwọ ọbụ na Chinasa jere ọmụgwọ nwa ya wee ruo ebe ahụ wee na-edekwa amụ oge ya nwoke ka o werụkwa amụ nwoke mmadụ wee merụ maịkị eji agụ egwu ka o were ịkwọkịrịkwọ wee kwọrie nwoke mmadụ o wee bụrụ na nwa ya nwaanyị bụzi onye jiderie wee weta foonu mmịa wee na-afụzi ịkwọkịrịkwọ ya na Ichie wee werie wee sendị alụ papịa onye nke bụ papịa wee werie wee tinye na WhatsApp grupu ndị vileji fa ife nwa wee na-afịa afịa n'ihu akwụkwọ wee na-azụ azụ na ọ bụrụ ọkwa na ya bụ ife onyonyo ọlakarịpụta ụnọkata pụta n'ihu akwụkwọ n'ọnwa Chinasa bụ ife were nya bụ ife wee tụsala ọha na eze wee tia ịgbala anya ya ekeresimesi na nne ya ebe efuru efu na nne ya ebu mama Bini na nne ya amasịghị ife na mami ya abụọ nọ na di achọ di na mami ya bụ onye isi ndị kwọkịrịkwọ Lawaya na nke kacha nke bụ na mama ya onu na-afụ ebe a na-akpọrọkwa faba ụmụ ya wee na-akpọnye Ichie Obiora ka Ichie Obiora welova wee na-agbarị one for the road ka Ichie Obiora welova wee na-agbarị missionary journey na-agbarị Santulugede n'otu wee bụrụ ife bụ iwefa na mmafe anụnwa bụ omeke ịtọrọ na omegokwa anụ nke bụ na omegidogo wee pụta afịa na kịta anụnwa na fa chọrọ ka ụwa niile marụ ndị fa bụ ife onyonyo wee na-efegharị nke bụ na ụfọdụ ụmụ nwoke pụta na-enecha anya bụ ife onyonyo kama fa ya atị na ife Chinasa mere adịghị mma fa wee sị gịnị na ka ụmụ nwaanyị si wee jee n'ime afịa wee na-akpọti Chinasa na nya bụ ife adịghị mma wee tụbalụ Chinasa ego wee wepụta akaụntụ nọmba Chinasa wee sị ego wee na-ada gwodo ụmụ nwoke wee na-atụrụ ya ego ma ndị sịrị ya bịa ka ala ya ma ndị sịrị na fa ya agbara ya frit ka ọ bịa ebe nwe ma ndị sịrị na fa ya akpọpụtazi ya na vileji o wee bụ na ka a na-emezi ya bụ ifo na onye nke bụkwa n'Ichie Obiora afụgokwa na ọ gbakwa nkịtị ndị ọzọ anarị ya ụra lahụ maka na oyi ya nwaanyị onu na-afụ bụ Chinasa na ọmakwa na-eme ọkwụ ya ka o chere enuche a na wee sị gịnị na ọkakwọ mmanụ ojeme ego Chinasa ka o buruzie ya dọba n'ụlọ bie ka fa na-agbụkwọwa ya bụ ịkwọkịrịkwọ wee kanyela anyị nọ na Septemba 6, 2025 ka fa na-abụ ya anụzikwana ya bụ di na nwunye unu mana onye nke bụ Chinasa na o nwekwa nwa ya na ya dị na mma amakwọ nna omego udo na bia witi ụmụ ya bifo o jeela amụ nwoke mmadụ na-anụ nwaanyị ọkwa nke m nụrụ sị ka m wetara unu na anụ taa ka ala eze na ọkwa na ya bụ na eze na-eme ọfụma na ọ bụrụkwa na ịbụ nwaanyị nọ na di na ịma ha eme ukwusikwa agha ike na-enwekwarụ ndị nọ na di na-achọ ka fa chụpụ ndị nke nọ na di ka fa nalụfa difa na-enwekwara ụmụ nwaanyị nọ na di achọghị ikwe ka ụmụ nwaanyị nọkwa na di ibe fa ka fa nwa mmiri towa iko na ezinụlọ fa na-enwekwara ụmụ nwaanyị nọ na di na-ejekwurukwa ụmụ nwoke anụbeghị nwaanyị na-achọ ka ọgba aghara na-adụ n'etiti fa na ndị ọyịfa nwaanyị na fa ya ekwe ka fa nwa mmiri towa iko unu nekwa Chinasa anya bụ na afụ na Ichie anụnwa ọ na-ala na Ichie na-anụkwa nwaanyị ma jide ụmụazị ọdụ unu ka nwunye Ichie na ude adị na ndụ ya mgbe ya bụ Chinasa na ala di ya ịmaji nze kịta anụnwa ya anụbata ya anụbata hei ụmụ nwaanyị ibe mbiko na ọ bụkwa na ịma ha emejisi ike ịmalụ nke digo na ala ike ọ sị na-amụ ka ọ na-ala ike emi mụbakwa ka esi amị ya bụ amụ ka ị na-amị anya ụtụtụ ehihie abalị ọ bụ nọọsụ na-efele ka ọ na-ala ike ịsa debere ya ka ọ na-asa ịsịkwana na onye isi ndị nchụaja anyị gwara anyị nọ njọ debekwara ya enwekwara ndị otu Chinasa ọzọ nọkwo n'ilo na-achọ ka fa ya eti wee ti na windo wee mabatakwa na be ọ bụ nọọsụ nọ missionary journey ka ọ na-ala ike na-enye enya otu nọ bendan select na-enye enya otu nọ na-ekwu ikpere nna ana na-enye enya otu na ofu nworu m ọkụ ịmalụ nke ọ sị na ọnya na-atọkarịchi ya na-enyekwa anya na-enwekwara ndekwu na nkọ na-achọ ka fa ti na windo mabatakwa n'ụlọ be